Mba, dị ma Chizọch. Were phone gị dewe n'ala gị ele azụ. Oh. Tọnụ. Gịnị pụrụ asụ ebe ahụ? Gịnị mere noise ahụ? Owero. Tọnụ. Ọ bịa weliza phone. Lewa anya n'ihu dị ya bụsị gị bịa were phone Chineke amaghị ọkọ gị na akwụrụ bịa were. Ya were phone gị. Gbanyụọ fanụ gị. Fan m anaghịzi eku. Aha gị. Amanda. Aha Igbo gị. Aha Igbo gị. Ọkpụ unu ji azaghị ahụ unu ji apụ na ji. Ọkpụ unu ji azaghị ahụ unu na ji agha ahụ wee kenyere onye lụgo unu. Azaghị Amanda. Ịmadị gị onye. Chimamanda bụ afọ m. Chimamanda. Aha nna gị. Eze. Uwe onye ebe. Anambra. Nọrọ otu nga. Nọrọ otu nga. Nọrọ otu nga. Ndo. Ebe na Anambra. Enugu Ukwu. Ebe na Enugu Ukwu. Urogbo. Ime obodo nna gị. Sorry. Ichi bụ obodo nna gị echi ga-esi ka m sorry. Sorry for yourself. Ime obodo nna gị nwoke bụ ịkwụ ụgwọ isi gị ga-agwali ebe isi. Ịmaghị obodo nna gị. Urogbo. Rube arụ Nkwọcha. Ị ma nri echi? Ee. Ị ma ka esi edozi ụlọ? Ee. Nne gị na nna gị ha dị ndụ? Mpa m na ya mana mọmị m anọrọzi ya. Nne gị ọ nwụọ na? Nna. Orphanage, motherless daughter. Gịnị gburu nne gị? Ọya bụ ihe gburu ya. Mmadụ ọkara nka nwụọ? Mba. Ọnwụ eru n'afọ. Ụmụnne gị ọ dị ole? Anyị 4. Ebe isi na-anọnyere anyị? Ọnịcha. Ị dị afọ ole? 24. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Gịnị ka ị na-arụ? Ana m ele afịa akwa. Kemgbe ị matara nwoke? Mgbe m dị 20 years. Mmadụ ole tara ala gị? Mmadụ 4. Aha ha? Ugonna. Na-eme ọsịsọ, gaa na-ele m. Chizoba. Onyeka. Chinedu. Ị na-eme nwaanyị na nwaanyị? Mba. Ị nwere vibrator? Onye agbụrụ ọgbaala gị aka ntị mbụ? Onye agbụrụ ọgbaala gị aka ntị mbụ? Mba.
gịnị ka a gwara gị eji gbaa gị enyi gbata gị ịmago ihe a aja asụ nwanyị gịnị ka a gwara gị eji gbaa gị enyi gị ekpere Chineke agba gị ọkụ ọ sị ka anyị mewegodi relationship ịmago from there anyị anụbazia a gwara gị okwu ọlụlụ tupu gị ekpere love love adị ama ụma onye ọbụla n'ebe a jee m ntị ihe ahụ ma real YouTube account Morgan Cross imiti across Morgan Cross ọwụ my account Morgan Cross na-aga edere ụmụ nwaanyị na-edere ya chee n'ọmụnwa wee na-anakọrọchi ha nọmba ịga tia akọnet ya gị to mmadụ ya on your own Morgan Cross YouTube account is not my account. Here my real YouTube account in case. Here my real YouTube account. Adi amoma. Le genotype of AA. Blood group go. A positive. Now, ihe na-eme ọ na-awụ unu nọrọ ya dịka ụmụ nwoke ọ na-ebisi fu that mindset of achọrọ m ilu di iwere ya bịa tuwe man ewere azọ ya gịnị ayịwa akwị na ihe na-agwa gị buru ya n'obi datị na ime itie nwoke folo nwoke ahụ based on na ịlakiri nwoke ahụ agwa gị dị mma karata gị dị mma nwoke chịlụ gị ya lụọ gị ị na ihe na-agwa gị nwoke ma ga-eji ọnụ gị gwa nwoke ịgwa nwoke ihe ị chọrọ ya take advantage of that thing ị chọrọ ghọrịa gị taa gị ọ ka ma otu ị nọ n'ọkwa Otele ji awụ ọnọ ya agụọ gị saa esi ka m saa Otele ji anọ ya agụọ gị agụrụ ya ọ gụọ gị ọkwa ma ihe ị na-eme saa sorry sir interview gị agaala bịara nke asaga m Pretty Dora daalụ onye ọbụla nọ nga power tap one Bishop ndewo ebe isi na-anọnyere anyị esi m Lagos anọnyere anyị ka ekwime ihe mgbe gị bịa nga mbụ m ebe elubole nwaanyị mba mgbe mana ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ adị m awe ya were akara foonu gị dewe n'ala gị bili ọtọla azụ Otele rossana ya enyi adịghị pantị ị na-eyi enwe bọsat ị na-eyi enweghị ihe iyi gị n'ime Bishop enweghị ihe gosi ga asị gị eke nọ Chineke agbaghị ọkụ enweghị ihe iyi n'ime jee vụrụ ama otu a kụgharị with ordinary trouser anọ mbe m ịnọ be gị yi boxers pasọ m obi enweghị mụ na ya bi were fon atịnga aha gị afọ mbụ Chinedu onye Chinedu Obiagwụ wepụ aka n'olu gị enyi ya welite fon olu gị ya yiri ostrich ihe m bịa nga bụ ile iwe onye ebe amụ Imo steeti ebe n'Imo amụ onye ọlụ ịdị afọ ole adị m afọ 30 elubole nwaanyị mba ịmụọla nwa mba
Nne gị na nna gị ha dị ndụ? Nne m anara mana nna m nọ. Ndonna. Gịnị gburu nne gị? A hapụrụ n'oge awa ahụ. Ndonna. Ị ga-ata akwụla? Ahatanugo m. Ọka akwụla. Ego ole ka ị na-akwụ ma ị gaa na nke akwụla gị taa? Ọ tọtụkwala ihe m kwụrụ last 25. Otele rossana, ị kwụrụ 25,000 naira ka ọ wụ 25. Ị gaa n'ụlọ akwampi gị kwụọ 25,000. Ọ shọta nke mere ka ọ lọng taa. Ana m ihe nna eme wụ be m ka anyị na-anya ahụ bịara be m, ọ na-akwụrụ m ụgwọ m ji aka m kwụọ ụgwọ ebe a ga-anọ. O hichaa oke daybreak, o hichaa lawa gị nye ya 25,000. Mee 25,000. Ọtọ otele 25,000. Ị bere gị ugwu? Mba. Nwa na-ebe ugwu. Amụ onye. Ị na-ekpe ụka ka ị na-ekpe ọdịnala? Ama onye ụka. Ị ji agwụ ụra? Mba. Ị ji agba ncha? Mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ụmụ nwaanyị 4. Aha ha? Ogechi. Na-eme ọsịsọ onye 25,000. Chioma. Ọdịnaka. Ụta a na-ebe ego ugwu ha ji ahụ na ebe ego ugwu ha kwere ekwe. Ọ dịpendị ka onye si eme, ha na-ekwete m. Ị ji anọ how many minutes, how many hours na-ịṅụ ara? Ana m etekwa ebe 30 minutes. Otele rossana, gaa kpọrọ ara nwa onye ọzọ n'ọnụ gị for 30 minutes, ọ wara ya amaghị. Mmadụ na-aṅụ e were ara nwa onye ọzọ kpọrọ n'ọnụ na-ata chere Chineke amaghị ọkụ ndị ka ịṅụ aṅụ enwere ka ekwere nkwa enwere ka ekwere ụgwọ isi ya. Jee lere ara nwa onye ọzọ gwara gị sị nwere n'ọtọtọ gwara sị aṅụ onwe ya ara. Iji aṅụ ara nwa mmadụ 30 minutes, ọ wara ya amaghị. Ọṅụ ara. Genotype kpọrọ? AA. Blood group gị? O positive. Gịnị ka ị na-arụ? Ana m azụ ahịa. Ana m azụ ahịa Ahịa eletrikal. gịnị ka ị na-azụ? Ahịa ọkụ, ahịa eletrikal. Ị tala nwunye mmadụ mbụ? Mba. Congratulations. Kpọọ nọmba gị. 081 02 58 00 70.